ndọmane ga anyị ntị ndị wono nke onye chiri ya zere gaanụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ abalị 2 n'ọnwa Febụwarị 2022. Abụ m Chinedum Nwanekwu. Ụlọikpe Federal High Court dị n'Abuja enyela Attorney General ala anyị ntaramahụhụ ịkwụ $200,000 n'ihi ya na ndị ogbo ya awụchahụ n'ụlọikpe n'ụbọchị taa bụ nke yiri banyere mmadụ 4 ndị ọzọ na-ebo ebubo iyi ala Naịjirịa egwu. Mba US amaliteziri inye ụmụ Naịjirịa akwụkwọ visa dịka ha kagburu ya na mbụ. Ọchịchị etiti akwadona ma nye ikikere ka ụgbọelu United Arab Emirates na-efepụzi n'ala Naịjirịa. Mba France ebelatara iwu ha nyere banyere nje COVID dịka ọnụọgụgụ ndị na-ebute ya bụ ọrịa na-ebelata n'ike n'ike. Otu CAF, Confederation of African Football, ajụla mkpesa ndị Black Stars mba Ghana wetara banyere amamaka itozu oke maka iko mba ụwa bụ nke etesiri ịgba n'ogbe ha. Sonye anyị na www.zisaradio.com. Pọzie ntị n'ala ka anyị tụpere gị ngwugwu ndị a n'uju ya. Ọkaikpe Federal High Court dị n'Abuja bụ Justice Binta Nyako nọrọ n'ụbọchị taa nye Attorney General ala anyị ntaramahụhụ na ọ ga-akwụ $200,000. Ọ bụ n'ihi na ọtụtụ mmadụ 4 bụ ndị eboro ebubo na ha na Maazị Nnamdi Kalụ na-eso etinye ọgbaghara n'ala Naịjirịa na ndị a wụchara n'ụlọikpe n'ụbọchị taa. Mana ọkaiwu na-ekwuchitere ọnụ ọchịchị etiti bụkwanụ onye aha ya bụ Maazị Shuab Mageji Labaran nakwanụ Attorney General ala anyị ejele nne gị kọkọrọlọ o nweghịkwa ebe ahụ onye ọbụla n'ime ha. Ọ bụzi mgbe ọkaikpe na-achọ ịkabi ya bụ okwu ọnụ ka otu nwanyị wụbatara n'ogige ikpe. Nwaanyị aha ya bụ Adewomi Aluko bụkwara onye na-arụ na ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ n'ala Naịjirịa. Nwaanyị a gara n'iru yọọ ọkaikpe mgbaghara ma kwuo na ya bụ ọkaiwu Shuab Labaran mere njem ebe ọ gara mba ofesi. Ọ bụkwana nke a mere ka ọkaikpe jiri ji iwe kwuo na Attorney General ala anyị ga-akwụ $200,000 iji meda mmadụ 4 ndị a obi. Ọ gakwara n'iru yigharịa ya bụ ikpe na ọ ga-akpọtụ n'abalị 17 nke ọnwa Maachị n'afọ 2022. Mba US nọrọ ụnyaahụ nyezi ikikere na ụmụ Naịjirịa nweziri ohere ugbu a ịdị na-etinyezi akwụkwọ visa ha, n'agbanyeghị na oge gara aga ka ha gbochiri ya bụ ohere. Ka ọ dị ugbu a, e kwuru na ọtụtụ ndị a ga-enye ohere a bụ ndị chọrọ ịga mba US gụọ akwụkwọ, bụkwanụ ndị chọrọ itinye visa bụ ndị nke a na-akpọ B1, B2, F, M, J nakwa visa ndị ọzọ. Visa ndị a ihe eji mara ya bụ academic visa. Ndị oji egbe eyi ụmụ mmadụ egwu awụchana n'ogige onye isi oche otu ASUU bụkwanụ onye nhazi ụlọ akwụkwọ mahadum dị na Gusau. Aha ya bụ Maazị Abdurraham Adamu. Ozi a nwetara kọwara na dịka ndị amakeme wụchara na ya bụ ogige, ha tọrọla mmadụ 6 bụ ndị bi n'ogige onye isi oche ASUU. Aha ya bụ Adamu. Akụkọ kọrọ na ha wụchara n'ogbe ahụ na mberede n'elekere ọtụtụ n'ụbọchị taa, bụkwanụ ebe ha nọ nwụrụ ndị a niile. Ụfọdụ ndị ha nwụrụ na bụ ụmụnne nwunye ya, ụmụ nwanne nna ya nakwa ndị ọzọ. Ozi e nwetara n'aka onye uwe ojii kọwara aha ya bụ Mohammed Shehu
ọ kọwara na ka ọ dị ugbu a na ha malitere ishimi n'ala ka a mara ndị kpara ya bụ arụ. Onye na-ahụ maka nlekọta okporo ụzọ bụkwanụ onye a na-akpọ n'asụsụ bekee the sector commander maka ndị road safety steeti Ogun, aha ya bụ Maazị Ahmed Omar, agwara ndị nta akụkọ gbasara njinji ahụ jiri n'isi ụtụtụ taa bụkwanụ nke kpọrọla ọtụtụ mmadụ ala mmụọ. Ọ gara n'ihu kwuo na ya bụ njinji si n'aka nnukwu ụgbọala trela nke bụ mmiri mmụọ petrol. A kọwara na ya bụ nnukwu ụgbọala enweghịkwa plate nọmba. Nke a meziri ka ya bụ nnukwu ụgbọala jiri nwezie ihe igwe ya bụ nke eji breki nke dara yọrị. Ọ bụ nke a mere ka o ji lee ọtụtụ moto ndị nọ n'okporo ụzọ wara Lagos na Ibadan kọrọ ha. Mana akụkọ enwetara kọwara na mmadụ abụọ anwụọla na ya bụ njinji ebe mmadụ isii si na nta werela. A na-elezi anya na ọtụtụ ihe ndị a na-eme n'okporo ụzọ ga-abụrụ ihe mmụta wee nyere ụmụ mmadụ. Dịka a kagbuburu ụgbọelu isi mba Dubai na-efebata n'ala Naịjirịa, ọchịchị etiti nọrọ nnọọ ụbọchị taa nyezie ikikere ma kwuo na ụgbọelu a bụ United Arab Emirates nweziri ikikere ugbu a ịdị na-efepụ ma na-efebata n'ala Naịjirịa. Ọ bụ dairektọ nlekọta ụlọ ọrụ NCAA bụkwanụ Kaptin Musa Nuhu nyere ya bụ okwu a ma kwuo na ha agbaala mbọ ịhụ na agaghị enwekwa oke ihe mberede nke ụgbọelu n'ala anyị. Mba France nọrọ n'ụbọchị taa belata ọtụtụ iwu ha nyere banyere iji gbochie oke mfesasa nje COVID. Ọ bụ nchọpụta ha mere na nso nso a gosiri na ọnụọgụgụ ndị na-ebutezi ya bụ nje ebelatara nke ukwuu. Ka o si na dị, nchọpụta ọzọ emere gosiri na opekata mpe pasentị 90 ndị France niile agbachara ọgwụ mgbochi COVID. Ọ bụzi nke a mere o ji dị mkpa ka ebelata iwu ndị ahụ e nyere banyere COVID. Otu CAF, Confederation of African Football, ajụla ma kwechiri ịnabata mkpesa ndị Ghana kpesara banyere ibugharị ogige ebe a ga-anọ gbaa egwuregwu ha na ala Naịjirịa. Ọ bụzi n'ihi na ha na-akwado ime mmemme nnwere onwe ya bụ mba n'abalị 6 nke ọnwa Maachị ka ha ji yọọ ya bụ arịrịọ. Mana ka o si na-adị, ndị CAF ekwechiri si olu na ebe ahụ eyiri ya bụ bọọlụ bụkwa ebe a ga-agba ya. Onye magara anyị ntị na mgbede a, otu akọ ha n'ọnụ n'aha odekọ anyị n'ụbọchị taa, aha ya bụ Chi Nọnye Nwenyi. Ka m onwe m, Chi Nedo Nwa na-ekwu, tụgharịa ya bụ akụkọ ma kọpụtara gị n'asụsụ Igbo ji asị ihere agị akụkwala m. Ndewonu.